Otu jikọtara ndị na-ese ụlọ akpọrọ Nigerian Institute of Architects ịrụ ọrụ nke Anambra State chekwabara emume n'afọ nke ha kpọrọ ọgbakọ conference maka afọ 2023. Ememe ahụ bụ nke isiokwu ya gbadoro okwu n'otu a ga-esi wee kwalite okirikiri na-enye ewumewu ndị buru ọkpụ ya na otu a ga-esi wee bagide n'ọrụ ndị kajara akaja. Dọkpụtara Kọmishọna Anambra State na-ahụ maka ọrụ injinia Ifeanyi Okoma, ndị ọrụ architect, ndị ọkammụta, ụmụ akwụkwọ na ndị iji okwu ha bụ izu na ngalaba ewumewu ahụ. Onye nta akụkọ anyị Emmanuel Chibata ga-akọtọpụ akụkọ. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka bụ ebe a nọrọ wee kparịta ụka nakwa nye nkụzi etu a ga-esi wee belata ọtụtụ nsogbu a na-enwe na gburugburu. N'okwu ya ka onye isi ya bụ mmemme bụ architect Don Ifejika siri na ya bụ mmemme ga-enye aka n'ịkụzi maka etu gburugburu ga-esi dị mma ma zụlitekwe ndị na-ese ụlọ ka ọrụ ha ga-esi bụrụ ọkacha mma. Na nkụzi nke o nyere, architect Charles Egbudom kọwara mkpa ọ dị ka ndị na-ese ụlọ na-esonyere n'usoro ya bụ amụma ndị na-ese ụlọ ma kọwaa mkpa ndị na-ese ụlọ bara n'idozi gburugburu. N'akụkụ ya ka onye isi ya bụ otu na steeti a bụ architect Paul Okafọ gosipụtara obi ụtọ ya maka ya bụ mmemme ma kọwaa na ọ ga-enyekwa aka mebilata ndị adịgboroja na ya bụ otu. Na nkụzi ya, onye bụ onye isi buro nke Public Procurement Anambra State architect Oke Ezeobi kọwapụtara n'usoro nke eji amụ ihe osise na ala Nigeria na ọ gbatụrụ n'ihi na ọtụtụ na-achọ ka ha kpata ego ọsọ ọsọ ma mee ka mata na ya bụ mmemme ga-enye aka ịkụzi ma tụgharịa uche etu ya bụ otu ga-esi na-aga n'ihu. Anọ na ya bụ mmemme wee nye onyinye nkwanye ugwu nyegara onye isi Federal Ministry of Works na Housing n'afọ maka Anambra State bụ Dọkịnta Iwuchukwu Okafọ nakwa ndị ọzọ tụnyegoro n'ụzọ pụrụ iche na ya bụ otu architect, ebe nyekwere ụmụ akwụkwọ meriri na ya bụ 2023 Architectural Competition onyinye. Site n'Awka, Emmanuel Chibata maka akụkọ ụwa ABS.